Umundemu, anyị gwelu good news. Not just good news, awesome news. Not just awesome news, lovely news. Not just lovely news, the most, oh my God. Chai! Yeah, asemu, chakwalo no. Chakwalo ka megodogo guy first. Tago dozi song of mine now. If only I like it. Ofu onye ga-esi na peji m a wee go obodo oyibo. Unu anụrụ ife nkwu? Unu anụrụ ya ọfụma, right? Chai! Asị m na ofu onye ga-esi na peji a wee go obodo oyibo. Yes, o. Ọ nwere ofu nwanne anyị nwoke na Australia. This guy, hey God. Ọ sị m na it's almost 1 year ya gabala Australia. Na wee lụọ ebe afọ na ya na-alụ ọrụ ịmagodo ndị a na-eso ndị na-alụ ma train ma ndị otu contract job like a labor mana fa na-aga outside works. Ọ sị m nne anọgide one day na o nwere ọlụ fa nwee ịga na Japan from Australia. Wee gaba ebe afọ sị m nne onye isi fa wee kpọọ ya wee sị ya na ya chọkwanụ ka o solu wee gaa ọlụ ya wee sị ya na ya laikikwa mana e nwere akwụkwọ ọ sị ya o mesie jawalụ mesie chigheta azụ sị ya ma o nwekwa paspọtụ ya sị ya yes ọ sị oke na nsogbu adọrọ ka adeeli akwụkwọ ka o solu fa wee gaa dị ọlụ na Japan. Ya chekwa m egwuregwu ụmụnne m o ya che m egwuregwu ede akwụkwọ nye enye solufa gaba ọlụ luo na Japan lụsịa ọlụ nata asị na ndị fa lụọlụ ọlụ delu review about him. See, na fa fube, na ọ dị good. Yeah, they send the company. The company wee nwee conference fa ga-eme wee mee nye invite. Wee sị na fa fube. Ọkwa nwa afọ Igbo. Nwa afọ Igbo ka anyị na-ekwu maka ya ife a. Na fa fube. And because of that, na fa chọrọ honor ya for being a good person. For putting everything, for doing everything. Eji wee dee review maka nyanwa. Ebe afọ ka fa nọ wee nye akwụkwọ Australia. Ebe afọ ka nọ wee nye akwụkwọ. And ọ bụrụ na enye gị akwụkwọ na this country, ịdụ permitted ịkpọgote mmadụ n'atọ. Ịkpọgote mmadụ n'atọ. Ọ sị m nne, na mma na anyị na nwunye esego okwu because story edo na page a as we speak. Ifeselu ya na nwunye do na this page. Enwere m ike itinye under this post. Ma ị chọọ ige the story. Ka ọ bụrụ na ị kesie the story, ị ga-aghọta that na nwa ya nwaanyị nọ with nwunye ji aki ajụ na ya da anụzi o. Na maka na nwoke liketelo na afele nkọwa libe na afele plastic. Nwaanyị wee sị na ya chọrọzi. So, then onye amabụ onye nke ga-abụ the second person. Then na ya chọọ ka ya si na this my page wee kpọla a guy. Wee kpọla ega yo ịga Australia. Ọkwa ofu onye ka achọ. And aka m adụrụ ọkụ ya o, aka m adụrụ ya nọ ife agwa m ka m na-ekwu ife a. Kwe ya tago now the only thing m ga-eme we pick ndị dị interested. Send alia o pikizie onye chie mụ anya. Maka na ụdị ife a bụ onye chie mụ anya. Ọ sị etu nụwa onye agbọrọ nyanwa. Amara anything about him si wee nọgide pick enye lift onye to this point. Na etu afọ ka si wee chọọ pick a stranger lift kwue. Atago mechanical experience, electrical experience, driving experience, any of this ị ga-enwe ofu then health. Ọ bụrụ na ị nọ na health system ịghọta now is a good one too. So onye chie mụ anya Chukwu okike daalụ. I am so happy, I am so grateful. God will bless you. Page anyị a maka page anyị ka ọ bụ. Ọ bụrụ sọsọ page m. N'ife ọmụ mego na ndụ mmadụ, na ndụ ndị mmadụ, na ndụ ndị mmadụ. Oh God, adị m elotesi self ewepụta testimony but ofu mbọsị kịta unload kwu ebupụta ka nsi ebupụta. I thank you, Lord, for all this, honestly. I think achukonye achunye na mma. Achukonye ndị oge achugidelie wechunye na mma tata. Kwefugie. Agwa m unu ife ọbụla ị na-eme n'ụwa kwụba aka gị ọtọ, kwụba aka gị ọtọ. Nwere ife ka mmadụ ịkwụba aka ya ọtọ. N'enu nwaanyị ọka eje kpọrọ kịta wee gaba obodo oyibo. Ọ nọkwa n'ebe ndị ya na-akwụgharị.
ka amaro what to do with ụmụ nwanyị for now. Ni amoro maka na ụjọ nwanyị na-atụ ya. Mana ya need somebody. Na nke afọ bụ nke duolo nyanwa because na ịgwaga eziokwu ohilibe from ihe nwunye emelie, to be honest. Tago. So ife njisi ka epiki bụ na enwere ike ewere ofu onye na-emit na requirement tago because ịmago na ife a na ga-echeki do sure na ife ise na ị na-alụ ya like ọ bụrụ na ịma anya moto na inwe license ụdị ife afọ anyị ga-adụ sure. Ọkwa nyanwa ka ọ dụ n'aka. Mmadụ abịakwana sị m ada Igbo amalụ nke emem nke emem na emem ibie mba kwa nọ epikie esendịalị ya ike gwụrụ. In fact, amen and amen. I'm telling you. You go this kind of warming gift to a stranger. Ụmụ nwoke ndị nọ na page m ka a na-ekwu maka ya. Achọkwa m ndị bido today wee sobe m. No. Na ndị na-esobu m before. Maka ụdị ihe a nwere ike ibi again. Tago so m ga-echeki ndị na-esobu m before, not ndị ga just mapụta ma fanu this news na ma aga ka ịmakwala amalụ because ndị afọ ama nọ n'ebe afọ since na-eso m abịaza kịta abịa welu ndị bịala ọfụ. So ihe anụnwa ga-etake him time, but I will look into it. I'll make sure no from my old followers ka a ga-esi wee pick mmadụ na But I am so happy, my people. I am so happy. Ọ ga-adịlụ gị na mma. Ị ga na-eje na-abata Chukwu gọzibe gị. Ihe a ị chọrọ imele stranger marọ maka ihe stranger mere gị gosi na ibe ezigbo mmadụ. And this is just the beginning. This is just the beginning. Ifeọma ime na ndụ gị ka na-abịa abịa. Mgbe iji wee chegide chesie ọ bụ my page, ọ bụla stranger ka ị chọrọ ịkpọpụ obodo oyibo, Chukwu ga-agọzi gị. Chukwu ga-edube gị. Chukwu ga-agbazili gị ụzọ. Ifeọma ka na-abịa n'iru. This is nya na-ebido. Etu isi chete my page, chete m ka Chukwu ga-esi na-echete gị. Ife ọbụla itile aka ga-abụ ngọzi. Mgbe ọbụla iji ready to marry, Chukwu ga-enye gị nwaanyị ga-ada gị obi. Chukwu ga-enye gị nwaanyị ga-ada gị obi. I'm telling you. Chukwu ga-enye gị nwaanyị ọ ga-abụ gị na ya na-abụ nọsịa. Ị na-asị na ị mara na ụmụ nwaanyị dị otu. Eziokwu na asị na ofe aka lọta mana ozu ọrụ ọnụ, mana mgbe ụfọdụ ọ bụrụ eziokwu. Tago yes, ụmụ nwaanyị nwere ndị dị njọ nwekwe ndị dị mma. It shall be well. It shall be well with you. Thank you so much for picking me, and thank you again. So ụmụnne m, unu nwa ka ọ dịzikwa n'aka. Let me know if you're interested. Just ịbịa na my DM and say izizi ị ga-edebụ na ịdụ interested ije Australia. Ide ife na-alụ daro n'idu de bisi de everything. Achọrọ m bịa ka njụba gị so many questions biko o just kọwa onwe gị ọfụma ka o wee dụlụ m izi. Ndị be anyị, daalụ ka dị n'ụbọchị ọzọ.